Okay, Obrukwan na hajere somewhere that dia fu small way to yaka. See no chora and ilanya that dia if a bro relationship. If a Yes, no, what are the points? if a bro relationship. So up that is the in charge. Or if you wagi that dia leguanya, that is my fortune. You understand? Only go statistics of his fortune. So okay. On the most serious, no because kind of on April in the house. Because I find a busy waiting. okay, Rina, Esim, Texas, Houston to be precise. Yeah. Rapid. Confirm. But I broke a new person, you know, so Oh, no, Subadro. I know again. As long as I again, my friend. So, I want you had done that before. You know what I mean? I see I know young one for daddy. Mana no one again, I got la, you know. So, you know, daddy, I'm a coffin on. No, all young witch or long when I why get it go in my wife. more thinking the girl will be a carrier because before getting me embark on such a journey, he can make sure no be karagi, you know. So on where the thing that make it sense because if we say uno chi me the daddy gonna make us soon abo on oko where them right? Mana ọ bụrụ na ị chọrọ ka dadi mee ya n'iche I mean why sikwana ka emekọ ọnụ so the girl egwu na-atụ ya yo onye nke ememe karịa ya you know you know Man, okay, and teacher, okay. Yeah. Because if I can remember very well, the girl say, Daddy come and blues or man after immediately. Oh, so that the girl blues or jet metro no way came and one. I check Kita. Oh, the waga very professional. Oh yeah. So only hope that the girl make up chief na the first day. No, the second day we feature. Yeah. Oh, take chicha. Oh, take cleaner. Oh, say you feel at the board. Yeah. Oh my God. So you think that's the reason? The reason before, because I want no reason no you know, get me your chalk, get me far for each all the reason. Okay, I see somebody disagree. That's it. Come along. That's what I just need somebody to disagree because I need to your time. Okay, my chopping because no chanke more if more not think or if I am you will chalk me for each. Because he got your chemical phone, and one you cost your mammy or webwa or fufu. Oh, yeah. I know that it's French. I'm just trying for us to learn how to, you know, cohabitate. Yes. I mean, because of Wagaji. Because this 7THLAW got Bania. And you didn't know Waga 7THLAW choy by if I knew. Kadem what you mana kai gent of Mama di Chuku or the aging Chineka Yogi. Iga line. Aging Chukwa Yogi. Iga line. You on one what about that point? Nanji Chukwayo. He even use God begs. They made the do a mean sister. Ajumbo. Why? Why, but Why? A Congo. Chole no town. That like a kalani. So all to yourself. That is all table.
onye bụ Utamu. Yota. Ya bụ utamu. Anụgbakwa ihe ada gel kwuru ege biko na-ewe n'iwe ọ nwere ndị na-asị isi ka anụgbakwa ege Ndị ala ndị na-aga iche ụlọ ọmụ iche ihe ala dị iche agwabeghị m ya na nwunye ya ala gị ihe ndị ọzọ ya bụ abịa ajụjụ ma ọka ha ijefu mmadụ n'ụka ịghọta I never tell her say religion before but she suppose know say religion suppose so mana isikwa ngwa ya agwa m ya mana ịmara m ya ihe anyị chere ịla mụ anyị chere biko eji nchukwu ayọ gị doo ike ịla ya tata Funny enough, for small onye all the girl tasila anya ichi. so the phone reach to in her opinion, ocholo onye ozobala azobonya ga-ebuzuela. Just choose when bossy choila the girl de la zaya tomorrow. Or no, but from this conversation, even now hotter now, you get prefer and you if I'm refreshing your memory. Even now hotter bona. This girl na kotara dadia nwozo. Amami na hotter ife na emeba. For the first time. Oh, the kamu na kotara dadia the very bloody. Which means what obro matter of say the blood. Obro matter of say the blood. You have to put that into consideration. Let me ima ige ifa. Give una yo daddy because onga una daddy ya ochori ime ifa. Onwe ke to daddy yo to. Nege kwa. So now the girl let decide there. No ya poto onya for daddy ya. So if una yo daddy ya eventually mere go difa. Bike meka kwa ni phone. Amami na vu odu chuku si ya biko daddy. Mere me bere. Ifa chom ka elie ifa iche. But the Congo anara do boamu. Very Congo take time. Na aga lonya. Yes, when I use the Sala Kona phone, the game. That second girl, onye afọ na-akpọta enwere ife mere onye ojibo na-akpọ Chukwu si daddy biko onye a na-akpọta di blood ọ dị egwu enwere ife mere na oji na-akpọ Chukwu mba asa onwe ike kwanti osikwa osikwa na ọgwabekwa the girl na elue na aga ala mana the girl kwesịrị ịma na aga ala ma elue no consigue mana obura onyala mgbe the girl na-eke akpa soro ya ọ ga-ama n'ife ha ya genti inekwa ya na this case the girl nwekwa ike ọ bụrụkwa one pino iwota chief fukwa one pino chief fukwa wee si oke nyakpụtali ya na ọbịaba ya kpọrọ the girl bịaba ọ magolu ife chief chọ na business na ọgbọrọ the girl bịa na chief ya like afa me ife peremense and now we obuno obu ezigbo senior Congo water oburu na the girl nwe na onwe respect the girl na-enye yes with that respect o man like ka the girl all my respect. Hold on. Can you get a friend about boy? I see that soon. I need every interested but gini patana the Congo actually alako so that that's my problem. The dadina ala kana apechala aka if your own problem bo if the girl the way that chana ka apechala aka. That's all my problem because I'm more in put yourself in daddy's shoes. What did you bargain for? Imakwan na di Conga na atụ ụjọ ka di tu kafana bụ ya lela budadi
before my fan allow mad no that you major wo ko tomorrow for this thing. Ụtọ dadi eme egbukwa ya mana na haza amasị Ọnịcha gwara obodo mana ka ndị dadi nwere ego kwụ ụgwọ waga ọbụla ịkwụ ụgwọ bụ isi ịma dị Kongo enego ndụ dadi anya mana dadi anya ebudo nwụrụ ebua ya dị na gridi ya lawa iche nnekere ihe onye ya ọ na-esu cross na-ekwu Rena mụ na ya na-ekwu opposite ọ na-eje mụnwa na-eje bụ ife a bụ ife mụnwa think the girl na-ekwu ife a na-ayọ dadi cause o nwere ike dadi bisia nwata afọ aka dadi ama nnebi anya akụkọ ha n'ife a na-egekwa ama gwa gị cause enwere ife ị ga na-eje ịmago mbido ya mara njedebe ya so ife o ji ayọ biko afọ to dadi hold on, Sucrose, iwe ebe ọ na-wee rekọdụ data ọdio dịka ha nọ n'ime moto na-eje ọka so ọ nọgo enwere ike mgbe a na-aba bọs ị ga-ebuli iwu ụzọ ọsịbịa nna ya ka m ga-ejebe dadi otu onwe bịa mgbe ihe aka m ga-ejebe dadi n'abalị a mma n'iru nwa I'm telling you, I forget you for Kachukwu ike nyekwu aka. O ji tupu ayo. Ebe ndụ wee merụ dị ga bụ mgbe o ji esi adadị eji nchukwu ayo gị. Ị ga-ala dị ga ele iche eji nchukwu. Ife eji chukwu wee rie. Ife eji chukwu wee. Na-enwere ife ọfụrụ n'ime this girl o ji na-akpọ Chukwu. Two things they involve na this case. Ọ bụrụ na the first one, the first one bụ na ọ chọrọ na dadila the girl dadi ya ga-ene gazili anya. Ọ dịkwa save. Nwere ife ome dadi ọzọ nwere ike ịpụta. Mana ọ bụrụ na the girl bụ ala dadi laptop na abụọ dadi a ga-ebute nke capacity dadi na iluzin that side. Mụnwa filu tupu dadi achọba mmadụ abụọ dadi amago na dadi dị capable. Chere ka ngwa gị. Dadi abụọ go something. Go ife dadi something n'ọnụ. The problem I can hear you all. Hold on. I can hear them all. What they are saying here, about privacy. You go, privacy of privacy in the sense that no one the girl bu girl the senior. Igala lo matakele last senior now. Mpaliko. But now Omaro na small amaro na ala kwa senior. Oh, okay. Small mama na ala ya ninja. Obuna another thing bukwa ono na gwalo small na akpụ aga ifu dadi. Amelukwa ebe na ya ala di. Elukwa ebe aga alokwa di. Keno Fabris. Awalo na ya ala di. Yota. Ọgwale o nwere ike na ọbụna the girl na small nwe ebe ha ga dadi fuzia fu small
Gwa the senior nyako small. You water. Then the senior Congo. Amaloko gesi the born where wa small. Na fa na eje for daddy. Anelu na ala. Okay. Small of you put the best na daddy ga ala fa na black up na born. Okay. But the main thing more na job. The main thing more na job. Can the major reason why Oji na mala ko hana born? The major why. Author privacy. And don't wake a smally ife ni na quarter. Ebeni ne po chim. Flat tummy, after no pimple breast. After nipple apoloto ifenine. So auntie just told no private, you know. Oborona onwe kwike small take a missing with me. Quick or kakwa smally ara because obona smally kaya onwe ko o man kporo smally jekuru daddy. You understand? Because smally ga kupu ya n'ọrụ. Okay, obrukwan na ha jere somewhere that dia fu small wait to ya aka. See no chora and the line that dia if abro relationship. If abro relationship. So daddy the in charge. Or if you wagi daddy and leguanya, daddy my fortune. You understand? Only go statistics of his fortune. So if abro about that, if someone at daddy so na yovi daddy big co. And if with oh my god, daddy. She went as far as Iji Amadi Kachuku Batana the thing mana that was 3 very compassion. The Olila Gala Madiko Sagi, no the Kachifu said no while I go and give before. And all the Wakadi chief that they are broyaga or la Pasaqua, or less is known when the Ajizi. You what I just go on a man. If one of that, you put it because you have a local that you are broyan and all lapas. No more you see with all the so that Mana, the girl got book customer daddy. Customer or senior customer. Exactly. So daddy I go here before. So there maybe you can't go daddy. Daddy one for pimple breasts. Thank you. Exactly. One for tiny waist. So Otora can smally for all those things. Daddy one for different kinds of breasts. So awful. the problem. Nobody say let's hear from daddy. Mosiano daddy, ekene@yahoo.com. Mosiano. April. I'm not feeling about who's popping. I was like, oh, no man. Imagine 7THLAW. I said, can the marriage you want your name? Waga 7THLAW. Waga 7THLAW name is long time ago on a secret code. It has been 7THLAW name is this long time. No. Actually, was an one alone. Very expensive. Reina, in my family 7THLAW. I'm going to feel the 7THLAW because. Okay. Yeah. Assistant onye Kezuka Sekuya, assistant senior. Oh, yeah, 7THLAW. 7THLAW, learn to love. That's learn to love. Because if I didn't love something, only read something. Money is up now. Oh, it should be our easy. I'm sorry, but you have to. The problem with the 7THLAW, man, no privacy.
No, that is where the seventh law comes in. Seventh law go now. Ever can the seventh law. Yeah, see, I mean, even if you go to seventh law now, and now while you but seventh law they made this long time ago. Long ago, they made Check, check. Is it again? what about you put them at seventh law, even in a church, Basilica church, yes, I'm not to go Basilica, but put your life in wine internet. Basilica for that. Seventh law bụ ị ga-asa ị ga-enwe efu ọ ga-eri gị nọ ị chọrọ ịnweta ihe dị ka okoko law ọ nwere ihe ọ ga-eri gị emebi oge give you privacy. Nothing good, nothing comes for nothing now. Because watch ya emere na-ekwu okwu ebe a since na na-asị m seventh law na-eme exist since mana na-ekwu mgbọsị ampa mana dadi a na-eripụtakwa n'ahụ ọ na-emekwa enjoy daddy bụ a lawmaker daddy still na lawmakers so if daddy chọrọ ka daddy ga na-enweta you know daddy don't have to compromise or if you know daddy enwe time daddy say na ọ chọrọ that's how it goes. Even the honey is the girl chọrọ privacy or chọnka. What of privacy? What of Tomasia? Daddy Tomasia? Can you go Waga, okay, man, did that dear. Did that dear, but he what you open a room. Oh, my, what you know, I think. That lady and we go for experience with ilako no ọ dị ka ejiri ya kọọ ya ọnụ o jirizie chukwu na-ayọzi daddy this is not the first time. Seventh law is very dangerous. Seventh law is the sixth law. That's why no na do oni do kudi do that no obro law umuazi obro law I ga just no itubunye na ya all seventh law mere ị ga-eji bụrụ na ị ga-enweta onye amụ ya buru ibu mana ọ maghị eyuzi ya ị mara ejibe otu seventh law onye ga-skillful ohehe na mana amụ ebughị ibu ị mara ejibe. Seventh law is no complaint law, no complaint. Whatever you must sacrifice something. Mana wanga kezi mgbe a ga-pass this seventh law. Seventh law na cause problem na this OPP. Yota. Mana seventh law may exist. To me, I like a seventh law na secret court on since for a very long time. Now, seventh law. Analyze views if I be going Kalobi. Oh, my my can if you get shame, can you share? My problem, you don't put the first law. On the seventh law, actually, here. Attack him on your that part, you can go. I think about 2 episodes later. Just like you guys are now, 3 ladies we are here. I said I had to move for you. Hey, what then have you here? Everybody. Luchina Jawanina. Oh, yeah. Once you okay, I'm not do it. Can we now pass the seventh law? Hasimba. No, me that day. Because seventh law okay, you na nwoke tozuru like daddy otu daddy no na kwesịrị inwe option ọ bụrụ ofe ọgbọrọgụrụ ya orichara
Already guy con. Depending on one option, depending on only yana daddy no now. Oh yeah. No, the thing, Mana, is the question no more whenever 7th law bụ obi akalofa. The question normally can you just see and keep quiet? More allergic to 7th law. I'm gonna far. Whatever my example. Chere gonna far. I'm allergic to 7th law. Bicon. Onye kwuo nke ọ ga-eme with 7th law. I'm allergic to it. No. Taiwan online is 7th law may exist long time. You don't need to know. 7th law will get 7th law will a very big court. Yeah, nke abrokwa nke ụmụazị. Okay, Chagano for my sister. Chagano for my sister because the mind I'm up you go when they talk the last that afam bụ Uche. Uche very well. You know how to find the price of the nsogbu adịrọ mana m na-asị na etinye 7th law a maka ụmụ nwoke ga-enwekwu nke ụmụ nwaanyị because ụmụ nwaanyị chọkwara ike. ụmụ nwaanyị nwere law. Onwe law bala ikolobịa nwee law bala agbọbịa. Generally tinye ya na ifo ebe ọ nọ wee ka njọ bụ na ụmụ nwoke bụ na nke ha bụ na ụmụ nwoke 7th law mee ka ị mara na nwaanyị niile ama afọdụ nwu ya ga-ezu ike. Ịma ndị tubi ịma ndị ọmatụ si ndị olu gị na ha ga-eji ebe a echichiba ọ bụrụ ịpụta ebe ifo ifeanyị gel Waga, any day pogote daddy here. The kadadi bịa kpele ọnụ ya. Ọnwụ onye ji phone number daddy si kpọọ daddy. Waga, that voice is so familiar. Because pozie the daddy. Okay, hold up. My child, I got daddy soon and very soon. But here right now, otu anyị ncha niile nọ ebe a anyị kwekọrịta something ọ ga n'iru na ya bụ lọ ọ dịka ife a ga-etinye anya na ya. Waga Lord ife ịma na anyị achọrọ ka ọ bụla anyị nwa ịghọta si pasi anya the law na-eme exist. Pasi aya. Otu a the Lord very hidden. Ya nọkwa ebe afọ. Yes. is in support of this law. I am surprised. Yeah, no. I the law time ago. Anyway, check na Rena kukena one. Rena, can you be one law? Can you like about it? Take some like about it. Has none be allergic to it, and John. Waga. It's good to be allergic, but I don't know why. Waga. Upon this 7th law, o kwesịrị ifu gị mechie anya ka eforo ka ọ na-eje ya kwe. Mana ọ mechiwe anya ọ nkwe m. Mba, achọrọ m ya. Ịma na otu a na-eme ife a onye bịa ọ na-ekwu kasị ife for me personally mmanzi nwu ya enwe m ike ịnwụ achọrọ m achọrọ m ka ọ ka nọrọ ebe afọ ọ nọ apasịkwana ya secret. So your problem is that you cannot share. Waga
chukwu wee gbaa ma anyị otu ada gelu si yọọ ejikwa m chukwu wee na-ayọ ike akpasịkwa n'ife a Hey. So yours is not that serious. Biko unu mere m ebe unu ụjọ apasịkwa na biko ana m ayọ Waga si snap the law na secret or no? onye chọrọ na secret nne ka njugere gị ofu ajụjụ onye a na-ekwu ihe a ọ na-ete care of you ọ na-enye gị ife ịchọ Dubai anyị akpọgha gị Dubai ịchọ Michael Kors ihe ọbụla ịchọ waga ọbụla mmadụ nchọrọ ịdị nwu No. Nanya, I want to understand. The man na bamba na si objection. Uche, enwere ma wotani onye na can you feel what you feel pain or the visible? Uche na-efili pain, ma onye na-afụ ka iru ya ọ na-efili ihe na-ajụ ya. Ọ na-efili ya. Uche feel the pain. Ima why? Uche because kama ga na-ezu ya n'ori etinye ya na law. And short. The law of Marina. The law on side inwe ike like nke a sị na as long as na o butere ọrụ gị ọrịa, as long as na mmadụ atụtara ọrịa ime, as long as na o mebọrọ gị n'iro. Waga, achọrọ Jesus Christ of Nazareth. Ka m gwakwa gị nke bụ eziokwu. Ịma eburu ozu onye ọzọ ọ dịka ebu Lord of Wood. Ka m gwakwa unu. Waga, ife anaghị ekwu ife a enwere m ike ịnwụ. So zurube ya ebe afọ. Achọrọ m ifu biko. Harapụ this law. It has been existing for a very long time. Pass the law. Rina, chere ka ngwa gị pass the law. It's a learning process. Why na-ewute gị like that? Because ọbụrụ ihe ọjọọ. Uche. Sọsọ gị ga-asaịn ụlọ afọ apa sọsọ gị ka ọ ya biko mami si onwe ifu na nara aghọta this law itself na-eme exist long time ago. Kedu ụdị obi inwe? Kama ị ga-anwụ n'oge ga-elulu elu ịmago na the law na-eme exist izuo ike. Onwere ọzọ nche etinyere na n'isi na-enwe iwe ka m kụnye n'anya ọ nwere ihe mpostu before ihe akpọrọ ya bụ School of Side Chicks. One question, please. Onwere ife na-agbagwoju ndị mmadụ because ị na-anya n'ụwa anyị fụkịta people dey choose go na onwe ndị ga-asị gị na ọbụla mmadụ ncha niile ga-anụ di onwe ndị ife mekata ofe decide na fa chọrọzi ịnụ ife chọrọ amụ gwa maka fala dị happy all of 7THLAW wagasị onwego ụmụ nwaanyị na-agwa gị feneme na ụmụ nwaanyị na-decide go na ha chọrọzi ịnụ di ha anụgokwa ụfọdụ anụgo anụpụtasị na ha chọrọzi ịnụ na ihe ha decide ịdị bụ single ke ndị law ame all of 7THLAW ka fa na-eje ya
What 7th law now? Okay, but the fana there, astronomy na the law, ya can not hidden. That is okay, before we run the talk, can we talk about vote? Those honestly, how many talk can sign here? 7th law. Yeah. 7th law. Sign. How many talk? 7th law. No. Uche, I'm nigga jacka boy with an day. I'm Kandenkem. Pass the law. What the Capital letter said. Lord, pass the law. Pass the law. Ejikwa akwifuru na that girl say daddy ejim Chineke were na yogi waga rapula ama ma yogi just rap on him. All I see here is 7th law sign. 7th law sign. Sure, no, guys. 7th law sign. 7th law sign. Nah, Dr. Chisonga na si bamba. Oh, Dr. Chisonga what? Ask him na oburo no so someone. Uge mmadụ ga-anwụ ị na-agwa m na ị ga-egoro m nwa niile. Sorry. What Rina, enwere oke ị ga-esi anwụ. On to the next one. Uche chere. Don't worry. Uche biko achọrọ m this 7 head chukwu ayo. Ọ ya bi sure Uche. O zoro ezo. Ya ka nọrọ ebe afọ biko rapụ na ife a. Ọ dị mba. Okay. Go pen. Because at no fighting, we go back to some laws and BBC. No fighting. What only just know after call us jele. Sister and is the law. Mana oluchi ekegonu jele. Last week. Oluchi na Jawani. Hana hacho na Jawani na Jawani no na ebe akwatis. Jawani no na comment section ebe akwa that day. Jawani no na Rena. Jawani si na ocho tie tie. Oluchi si no ga-enyetu Jawani. Jawani si na ocholo 7th law ocholo keke. Mana ihe emekwu na ya eke. Yeah, ya na Oluchi eke. Okay. And what problem ndị Congo si bụ na ịla pụtakwuo na ọ tọrọ ụtọ. Congo niile focus na the everybody first. Wonder Woman, hold on. Wonder Woman na Chigozie. Wonder Woman say 7th law will spoil 3rd law, which is no fight. Nanya, there will not be fight. Nanya. There will be fight. Mmadụ ga-anwụ. Nanya, that's serious. That's what we're doing. That's serious. I'm already sweating. See. But you are seeing it too. Exactly. Sorry. See, the philosophy now, I am no going to chicken and it's here law. You have to live by Dr. Chisonga na seed cannot go legal. Apasi ayo diri legal. Onye obura mara ka o si eme nke ya. No. Mana ni na ezo ya no hia na awa seed. Because zoro we ya let it be there. Ko do kwa hidden. Ono hidden enwebe onye nwuru no. Kono na hidden na ka ga chọpụta. If you get me, if you get a lot of plans, if you get a lot of things to do, Okay. Let me refresh your opinion. Comment section. How many more objection? Come along. Just 10 more minutes. I'll move around. 10 more minutes objection. Ndị
never sign on the law. A lot of people sign on this law. The law they make to me, I don't even bother. I don't even bother na sign with this law now more na sign because now man on the law name is these things. So if I first law, one, Odingo continues. No fighting. We have become one law, one white people, law nina, no much. Man, you know, 7th law. Hold on, 7th law. enwekwa problem gbasi onye ala alụ ọcha ka alụ onye ọzọ ọgbanyekwala 7th law onye ala alụ nyacha ka alụ onye ọzọ na ọ ga-abụ na ya bụ small to attacking midfield and Bakazu na-enye nsogbu. She was very happy when he was saying it. She didn't say ọ dịrị ka onye gwọ mma. Dide ekwu maka tresom akịta daddy chọrọ ime tresom mana I know that people myself I support from tresom. Daddy look at our neck on sige photo ha gị nwanyị or art gallery go. Daddy nwere picture ya n'isi. Waga ọ na-eme. Okay. Daddy born to sige photo gị nwanyị na ya your own price now. Onye dị nwa ya la mana si akpọta nakwa gị ka alakwa gị nwa. Mana ebe the girls wee na-enwe isi bụ na achọ ịlakọsa na ala ọ na the girl need ka ala anya. And that people the kind of that ga-ajụ gị nne ọkwa alago gị before. Okay, ka anyị jụgoro gị ajụjụ ebe ị ma na Daddy na-achụwa ndị mmadụ alago gị before rie na ka ị ma ekwu n'okwu a Daddy na-abụ onye okwu ọ na ọma nlazi ege. Waga. I'm sorry. It is so foreign that no so someone. I'm from Uche na comment section. She's with you. Because any the support system cause only can receive my party there already.